Aruvaluezeama mbụrụ nwa jaka ka anyị na-etile egwu. Eze dibịa dunu gọbịa n'ukwuru ka anyị na-etiri ya bụ egwu. Ya dịka anyị na-ekwu eze ọvọd nwa Nwadigwe n'ukwuru ka anyị na-akọwa. Alụsị ojezulu mba niile bịa n'ụlọ egwu. Ujezulu bịa liyo anyị bịa lee ka anyị nọ lia abalaka mmọnwụ na-abịa. Arabi na-agụ na-akwali njalaka na-akwali nuwo. Obodo fe mmọnwụ na-ada anyị nọ leusha gerele egwu mmọnwụ na-abịa. Gerele egwu mo na-akwali ụyọrọ na-ejele egwu njem ka agụ Abalaka mmọnwụ na-apụ usha ndakwa nso mmọnwụ na-apụ ịgba mmọnwụ na-ebe. Gịnị ka anyị ji kwado wee jebe ugwu labọ bụ ide ọnwa na-adunu ka anyị ọnwa bịa liyo anyị bịa lee ka anyị nọ lia abalaka mmọnwụ na-ebe. onye a na-asụ na-abịa ọnwa na-adunu ka ọ bịa ego ọbata. Ujele ka mmọnwụ na-ada ose gerele egwu ịgba mmọnwụ na-ebe. Na anyị bịa lee mmọnwụ na-apụ igbo mmọnwụ na-ebe. Ụmụ omume ka na-eme na na-akọwa ụwa akọwa. Onye agbala ife na anyị nọ n'ọgbọ mmọnwụ na-apụ gerele egwu. Ike gọngị na-agụ agụ gọngị na-ekwenye Weze nke ego ọba ndị na-etile egwu nọ nso mmọnwụ na-ada igbo mmọnwụ na-ebe. mmanwụ na-ebe ibe onye mere ike Kezido ọnwa na anyị nọ n'ọgbọ mmọnwụ na-apụ. ọnwa na-etili ọra bụ onye ukwu labọ bụ ọlụ dibịa ka ọnwa ji Ọbara kalịsị tụle babịa ka na anyị nọ n'ọgbọ gerele egwu igbo mmọnwụ na-ebe. ọnwa na-etili ọra na-adụ n'ụkọ ọbịa ọnwa na-etili Ọnwa bịa lio na anyị bịa n'ọlịa abalaka mmọnwụ na-ebe. ọnwa na-etili ọra dị n'ụkọ ọbịa ngelele Gerele ego egwu na anyị nọkwa nso mmọnwụ na-apụ. ọ bụrụ ka onye na-ede ibe onye mere nya na-edelisi ya ebere Ihe onye meli na-ede onye agbala ife mmọnwụ na-apụ. ike akọ Gerele egwu ọ dịkwara ka mmanwụ na-anazi na ịda ka akpa ka e ga-eme onye degere dosi ndemda bịa mmọnwụ na-ada gerele egwu wo nke m na-ede nke onye na-ede nke m na-ede mmọnwụ na-ada n'ote njinji abịa mmọnwụ na-apụ gerele egwu. arụ na ngo na-ede ke mmanwụ ebinye ya Ego bịa lio ọgbọ egwu abata igbo mmọnwụ na-ebe. aja na ntị dumaka zọba na bụla abịbịa anyị na Mmọnwụ na-asụ n'osu ndemda bịa gerele egwu igbo mmọnwụ na-ebe. onye ọ na-eme omume na-ebekwu n'ọbụbụ ọbụbe Onye agbala ife n'anya arụgị n'agụ mmọnwụ na-apụ igbo gerele egwu. Robert onye amụma ndị egwu na-ana Igbo niile ha mụ na-akọwa onye anyị ji jebe ugwu bụ Chief Dr. Vodilebịa ka na anyị nọ n'ọgbọ mmọnwụ na-apụ gerele egwu. nwoke mmanwụ na-eti ọnwụ ya eze dibịa ka anyị na-akọwa mmọnwụ na-apụ igbo mmọnwụ na-ebe. nwoke nwa bụ ọ mụrụ n'ugwu gị ka ọdụ na-akpọ Vodilebịa lio na anyị bịala ka anyị nọlịa ike akọ mmọnwụ na-ebe. odogbo mezi bụ o ji bụrụ odogbo ebulu odogbo bela ama nna ya Ebulu mmọnwụ na-ada nwoke o jiri na arụbi na-agụ jere njem ụfọdụ iburu na akwa mmọnwụ na-ebe. Ndị na-etile egwu a kedu aba aba ngo mmọnwụ na-apụ. Chief Dr. wo jele enu jan ọlụ dibịa ka ọ Dọkịta bịa lio anyị bịala ka anyị nọlịa igbo mmọnwụ na-ebe. ya bụ chi bụ Dr. ọlụ dibịa bidoro n'ụmụazị wee mụ ya ma Ọma mmọnwụ na-apụ Ọrọ na-etili n'anya na mmọnwụ na-ada gerele egwu. Mmemme bịa lio nwa amadi aba mmọnwụ na-ada gerele egwu. nwoke o si mee egwu zuru izuru akwaba Igbo mụ na Mmọnwụ na-ada ị na-ajọmpụ taịmị mmọnwụ na-apụ gerele egwu. mmadụ ka anyị ji debe mmadụ ka anyị ji debe obodo na Onye agbala ekwe ka m na-ekwu mmọnwụ na-ada gerele egwu. Chief Dr. obodo dị ya nke ka anyị na mmọnwụ na-apụ gerele egwu. nwa mmanwụ na-ekwula mmanwụ jere ibodo ọ ga-anazikwa na ajụjụ ka nna Mmọnwụ na-ada na anyị pụrụ na mmọnwụ
na-apụ ngele ego